Igbo moze kinokwa mo Igbo ndị ọma na-ege m ntị n'ụbọchị nke taata ka isi enweta vidiyo anyị ọma ya emela onye ọbụla dat na ezugo nwanne anyị nwoke nwe vidiyo siko nọ ndị anụ olise na this video bụ ndị megịnị bụ na ala adịghị mma na Igbo anyị. Yes, ọsọ nọ ndị abụ gịnị nọ ha nwa bụ ndị ala adịghị mma na Igbo anyị, ndị ọmụma dị iwu ọha nwa emeli na-eme ya na n'Igbo anyị na-agbagara ya today na ndị anụ so contribute to it. Achọmkwu no the list ono for the list una anụ ihe si n'ọnụ wee pụta ejuka mere wee na-asụ na biko tata malụ onye ọbụla na mma ka ihe ọma mere nwoke mekwara nwaanyị nọ na-aghọta. So ejuka mere wee na-asị biko ka isi afụ vidiyo anyị agbakọ na arụ na subscribe nwe kọmentị efu itinye na comment section biko. And also ndị a na-akpọgbu iyi na comment section na-akwụsị na anyị niile bụ mmadụ ya bụla anụ ọhịa biko ka akpaka na-egwe ka ndị mmadụ amụrụ amụ zụọ azụọ ha. So but that's by the way na ihe ezogo okwu eji mahara wee na-asị ka ahụ shi onye ọbụla eke ka anyị nwekwanụ mgbe ọzọ ka ọ dịkwanụ. Video ka m gwarụ ka m tụnyere gị aka one of the people ndị na-enye aka egbusisi anyị n'ala Igbo. Ịghọtago? And not only that, na fa na-enye aka egbusisi anyị n'ala Igbo. How a party to 90% of ajọ ife na-eme anyị n'ala Igbo. How a party of over 100 close to 90% of afufu and ife na-eme anyị n'ala Igbo. Simply because, like I said, some of them has lost touch with the reality. Ụfọdụ n'ime ha etego ha si n'ala Igbo wepụ. Some of them are not even planning on coming back to Igbo anytime soon. They have lost touch with the reality and they don't want to come home to have a first-hand taste of what it means to live in Igboland. Share this video, and I'm going to play this video for you. This is somebody nwata Igbo saying no nwoke Igbo nwụrụ mmiri ala nne. Ebe ọ na-analyze ife melu okwurera ndị Igbo. I don't know why our people will continue. How long can our people continue? They live in lies and deceit. Self-denial, self-deceit is the highest sin anybody can commit against oneself. Self-denial and self-deceit is the highest sin anybody will commit against oneself. How can you people continue to contest the fact that now over 90% of this crime are committed by Bundi? What is the argument there? Must you want to have a first-hand test or experience of what Ndigbo follow before you found the buy name? We are not saying that name will for any just little here and there, just a place, designated areas. But we are telling you that 90% of if insecurity and na southeast today, now 90% wouldn't buy, not only about 10%, or I can say 85, only about 15% with the foreign or minor if but 90 over close to 90% wouldn't buy based on experience of almost everybody gathered there. Based on experience of almost everybody gathered there. Somebody call Ayakoko. Somebody call Ayakoko. Etu wetoro ha mgbe ha jechala akwamozu ka ogoro na ịda Imo State or na Enugu State ka ha jechala akwamozu a na-abata pụta o nwere ebe ha na-elute n'ọkata ndị a bụrụ egbe si n'ihu pụta si n'azụ pụta because most of ife ndị Hausa na-ada emekebe side Enugu ha si n'ihu pụta si n'azụ pụta denu ewe kpọrọ ha wee nakpuwe n'ime ọfịa. Bolo ha nakpugido n'ime ọfịa o nwere ebe eluzielu hapụ ha n'etiti ọfịa ebe a ka ha donozi ewee na-emezi kọl akwụ ụgwọ n'isi akpọpụghị ebe ihe esipụ akwụ ụgwọ n'isi akpọpụghị ebe ihe esi wepụ
nke ha nwa sef amarụ ha ego n'ego igwe ịghọtago amarụ ha nwe ego n'ego igwe ị nọrụ nwanne ya na-agwa gị okwu nwanne ya na-asụrụ gị Igbo ị chọọ na-asụrụ gị n'Imo steeti ndị Abia steeti nọ n'ime ha na-asụ asụsụ be ha ndị Ebonyi steeti nọ n'ime ha a na-asụ asụsụ be ha ndị Anambra steeti nọ n'ime be ha a na-asụ asụsụ Anambra ị nọrọ ebe a na-akọ stori ị nọrọ ebe a na-akọ stori. Does it even matter who is doing this? What is important is that there is a crime and mass ogbugbu going on in an Igbo right now, which everybody must rise up. You know, this is a clear case of na mmadụ may fail, accept to the fact that you have failed, but you are shifting your failure to another man. That is the reason why some people are not progressing today. Because we fail to understand na if I problem yet gente que ele fez somebody no obodo oyiwo somebody no obodo oyiwo people should watch out about maybe this guy yana or critical thinker no that guy amaghị ife mana na-ekwu okwu ụfọdụ ndị mmadụ eche na-asị that guy yana akpọ critical thinker amaghị ife that guy who complete efulefu anyanyampu gente ka ime ife okwulu about ọtụtụ atụrụ okwuru ọra ndị Igbo iwe confirm na ndị be anyị achọbụghị igwe onwe anyị eziokwu. Sad enough na most people na-eme ife abụ ụmụnne anyị ndị n'obodo oyibo some of them who ha ndị na-eme this thing. Gee ntị the too important and the too important and the too critical. Ọ dị too important and too critical. Na fana atụ ụga onye pụta ịtụ ụgọ sị na ọ dị too important and too critical. Onye pụta ịtụ ụga na-atụsa ya immediately. Ebe ọ bụ na onye Igbo ọbụla nọ kwesịrị ịnụ ife nchọrọ ikwu na nsogbu adọrọ. This is critical, very serious nsogbu adọrọ. than you can imagine. Nsogbu adọrọ. Ebe onye Igbo nọ n'ime ala Igbo ịnọ na nnukwute nsogbu, make ya sure na nwoke na nwaanyị ọbụla bụ onye Igbo fụrụ ife onyonyo a. Nsogbu adọrọ. Ife okwuru ọra na-agwa anyị na-emelụ ya na-ekidnapụrụ ya n'Imo steeti. Two things is involved. Two things do involve. Na-ege ntị. Number one is either na okwuru ọra na-ekwu eziokwu. Yes. Or nọ na-atụ asị. Or nọ na-atụ asị. In the sense that na no one. Yeah, I greet you. Oji Akucheche, I greet you. Na fa calculate ife ọfụma. Ha calculate ọfụma. Na-apụ n'okwuru ọra because okwuru ọra dị too influential. Okwu na social media. Gee ntị na ha calculate ife ọfụma mmechazie ka ịnụ ndị calculate ya ọfụma wee gwa ha bụrụ na okpuru ọra dị too influential onwe social media presence. Gezie ntị ka ịnụ reason ndị Igbo ga-afụ ya ege ya ntị. Ndị Igbo ege ntị ha ya believe ya just like gentle. Balụ mụ na gị in that viral voice note na fa na-eyi akwa ndị agha and nke ndị uwe ojii faga kidnap mmadụ 7, 8 or 9 and 10 fegbucha everybody feririzi ofu onye solo ofu onye anwa Hausa ọ Fulani ka ofu onye anwa wee na-aghọta na ife a bụ ndị Fulani gbusiri ụmụnne gị ya ga-abazi ụmụnne gị ndị Igbo nọ ndị Fulani na-egbusi unu iwe akọ na uche ị ga-aghọta nọ the same game plan. Kidnap okwuru ọra sọọlụ ya Igbo display egbe mee ka ụjọ tụọ ya gosi ya na men are dangerous n'ọfa na-egbusi ndị bụ onye Igbo. Ịghọtara ife okwuru that is possible na planụrụ ife a in such a way that na afụrụ na okwuru ọra dị popular wee sị bute na okwuru ọra sụọlụ na Igbo ririzie nie due to na okwuru ọra dị influential. Okwuru ọra pụzie ka ọ na-akọlụ ndị mmadụ nọọ ụmụnne anyị wu ndị Igbo nọọ ha na-eme anyị ife a. Na-ege ntị before ma kwuo ife nchọrọ ikwu. Ga-apasị ya meseji ya ka ụmụnne gị n'ọgụgụ onye Igbo. coupled with okwu
Governor Soludo kwuru. Iwe akọ n'uche ị ga-achọpụta na these things are aligned. These are all game plan. Game plan. Listen, come break yellow gear down. These are all game plan. Go break it down. Soludo that 99.99% of ndị niile na-ekidnap gị n'ime Anambra State bụ ụmụ Igbo. Remember, in the whole of Igbo, Okwulola is the most popular social media influencer. As long as social media is concerned, because farmer no Okwulola no onye ọbụla ga-ege ntị. Onye ọbụla ga-anụ ya. Anambra State Governor ikwuna ya. Saga ka Imo State Governor repeat you for one again because ị ga-ama no a plan game. For we use Okwulola, the most social media influencer, we repeat the same thing. Anambra Governor Polo. In the coming weeks or months, another state, Nima Nimo, can we repeat Odikopua. Ki wene pete, no one negative Ibo. Imagine. Imagine so many videos. Imagine. Now from January 2026. Nandu Gapota in a full scale. Imagine. In a Benue State, Southern Kaduna. Imagine. Yeah. Imagine if you look in Igbo. Nyana, Governor Soludo Pulu na 99%, 99.something% of Nto Anato, Anambra State. Non-Ndigbo nate. It's a security data. Is it not the chief security officer of Anambra State? Do you think now some of them may fa? Do you think now some of them may fa? Now government adage they have. Do you think now police are here with some of them in their custody? I am asking you. Do you think now government are there with a security tip off? Do you think that security no the road wala kahanawe? Now beyond the nafuna na abawu, do you think no mo ndefa na abawu, no mo nda na ejide? Okay, onwelu operation Harrison gwam n'issue ha Gallo the other day n'ime ofia do na ogwashi ukwu. When they went na that operation, ha gbawuru mmadụ ebua n'ime na ha gbawuru mmadụ ebua ọ dịka onwere onye nke ha capture. I want somebody to call Harrison gwam n'issue ka ọ malụ na ebe ha stormuru ndị ntọ dọbala ego ka ha kee ego ha jetota no ndị ugwu dị ife ahụ. Do you think na always na government adịghị nwude ndị na-eme ife a na ọ bụrụ security information a na-anata nda ka eji wee na-apọshu ha fọda? Do you think na some of the camps gọọmenti tipiagolu na ala Igbo na ọ bụrụ security information a natalụ ndị ejide ka eji wee nwee ike invade those camps despite the kind of security ndị a na-amount cha tisha ma kamera ebe niile? Do you think so? Why are you guys be outside Nigeria? Ụfọdụ n'ime unu enweghị the interest of ala Igbo n'obi ejipụta na Facebook na-akọ oriri ka ndị eli ịnọkata isi na-ekonivụlụ with Okwulola ka e wee use Okwulola wee pass ya the same message. So what is the essence of ife na-ekwu na Okwulola program Okwulola program ka ọ bịaba ụmụaka na Okwulola hozi fundraising kpojere ụmụaka? Is that what you are saying? I'm asking you. Is that what you are saying? Of course, Oluchi Shede. The only thing I am telling you is that some of this money ana-anapụ ụmụnne anyị. Ụfọdụ ụmụnne anyị ndị a n'obodo oyibo so na the sponsors of ife na-eme n'ala Igbo. Ịchọ doubt onye, ịchọ hapụ ya. Ọkwefu ụfọdụ ụmụnne anyị n'obodo oyibo ya wepụtara na social media, Facebook, ọnọdụ ekwugheri. Some of them will have the sponsors and beneficiaries of ife na-eme n'ala Igbo. You shall go and argue it from today till tomorrow. You will later find out the ife zugo na-ekwu eziokwu. Kedu ka mmadụ ga-esi asị na-eji Okwulola wee seti dị ọrụ ka o wee baa in line with ife Gọvanọ Soludo kwuru? Yeah? Gọvanọ Soludo ha ndị Hausa one ka ha jide n'alụ wee ghara ịsị ụlọ ndị Hausa? It's a question. It's a question. Do you think na ije na detention na facilities niile nwe na Anambra State
na prison ọka ọ na ije na cells ndị polisi ma ndị SARS na ihe afụ ndị nta ejidego n'ala Igbo so ịmahụ na ejide ụfọdụ n'ime ha is a question ọ na ịmarụ na ejide ụfọdụ n'ime fa ọ na ịmarụ na ejide ụfọdụ n'ime ha iche na ebe niile ha strike ka fa na-ama ịmahụ na ejide ha in their numbers nwere idea so ha yuzuru okwuruọra because na okwuruọra dị very powerful ka ọ ya wụ okwuruọra pụtazie ka ọ gwaba ndị mmadụ okwu sometimes una na sound so childish sometimes una na sound so childish ka ọ ya wụ okwuruọra pụta ka ọ bịa broadcast ya ndị mmadụ duto na ọmana people ya believe na ife awụ ndị Igbo na-eme ka ndị mmadụ wee ife awalụ na-emebe anyị ọ dị emebe onye ọzọ mbụ onye insecurity a na-emekpa ahụ. Why can't you help and support the progress? Why can't you help to support the fighting of this if Guruna? The other one, I saw a video even there. One guy from Omuaka put a look at the bunko, no blona, no Muaka Kebuchukura. Is that not nonsense? Yeah? Is that not nonsense? Daniel Uzeto, thank you. Is that not nonsense? Yeah? I tell you, say put a video of Omuaka town. Na-enwelu na n'iyala so na part of ebe nwelu insecurity in Anambra State ọ na ihe aga Ihiala town ọ na ihe agbafe junction eze ego gbafe town Ihiala gbafe onwe part of Ihiala ebe ihe eje gafee n'ala onwe but the fact is that na-enwelu major part of Ihiala ebe ndị na operate very well mmadụ pụtazie so ka o wee confirm ọlụ na Ihiala na onwe ife na-eme n'Ihiala Jezie seri Ihiala town photo. That is exactly what you people did. Una need deceive one. Una need deceive one. A na-ebu mmadụ na Nnewi. Onwere onye kwu na-ebu bụ mmadụ na Nnewi. Ịma mmadụ na-ebu na Nnewi. At a point, old road na Nnewi wuru a death trap. Old road na Nnewi. Ile ahụ jewelu Ọba. Jebe teaching hospital. Ịma more people ebu na ala ebe ahụ. Ịma more people ebu na ala ebe ahụ. A na-ekwuzi na-enwelu insecurity na that old road. Na-enwere insecurity na Nnewi. Somebody eje setara gị nkwọ Nnewi. Setara gị efa. Ọnwụ na ọhụrụ maka kịta. Usoro udo. Through the introduction of this udo gashi and another system ha create gasịrị. Akọtelugo ntọ na Anambra State. Because ngwayo na hotel ntọ to at least a little percentage or drop on Anambra State. Mana this guy who critical thinker every day call ya pụta na Facebook na-achọ ụzọ ya esi wee rubbish effort Soludo in terms of security na Anambra State. Ịgwa m na nda ọ chọrọ ka ife a na-eme kwụsị akwụsị. Some of them are only interested na release akwa, release onye eze, not even onye eze, and because you will hear them say, Governor Soludo, why are you still holding onye eze? Eke hiti. What you will hear is, Governor Soludo, why are you still holding Nwangwuchi Dozie? Kelafaya, Wagaji emego video, Nwangwuchi Dozie. J-Park emego video, Nwangwuchi Dozie. Abalanze, let me not talk about Abalanze. I will change. Many of them emego video. He is Nwangwuchi Dozie, Nwangwuchi Dozie, Nwangwuchi Dozie, Nwangwuchi Dozie. He just you will also Nwangwuchi Dozie wonye ndị udo gachi jebulu. Also Nwangwuchi Dozie wonye ndị udo gachi jebulu. But if I actually can use their money back in to roll money around. That is what they want. Can use their money back they to roll money around. And in order to blackmail the effort of Soludo into releasing Nwangwuchi Dozie, they are willing to jeopardize the entire security of Anambra State. Just so can we release their money back they to roll not minding the boss you will take on at Roha. Not minding the boss you will take on at Roha. Ndigbo melu no mu belle. Melu no mu belle. Melu no mu belle. Unya at some point there are some na ụfọdụ Ndigbo. Let me not generalize it. Because ụfọdụ brains ya melu decay na Ndigbo few have few. But the nuisance ha na constitute too high because of social media. If not because of social media, what will make somebody to hear Wagaji when he speaks? If not because of social media, Mark Azoka.
Mark Azuka and a insecurity in Anambra State. The same people age the good. Then another clue if you want government to release them. You want government to release them because of a Ghana bill. If not because of Mark Azuka, what will make us to hear some with brain? There are some people that ordinarily, without social media, they can't make any effect. They can't even effect any changes at all in their environment or society. In this society, I don't know. But social media do a way of singling out on Dala. Because the easiest way to make people to know you on Facebook is when you choose to be Onyala and not only say Doma. You will only say Doma before the mother and we feel Onyetaka, man, you will Onyala. Social media will project you faster than other people. And that is something I have studied and I have seen it. Social media, we have a problem in our hands. We have a problem in our hands. Mbosoludo efesibo this Anambra State. I am how danger owo eba na old road na Nnewi. Achugomo Seba na first week of January. Yes. Achugomo also na first week of January na old road escape. Ana ekuzi mgbe ha na-atụ mmadụ na Nnewi ọfụma. Ana ekuzi na ndị ntọ na-atụkwu mmadụ na Nnewi ọkango na free station organizer na amụkọ ka no we bulu organizer. Icho ka mkpọsịalụ mmadụ ole eburu na Nnewi. Icho ka mkpọsịalụ mmadụ ole eburu na Nnewi. Busha bụ ma nwanne m nwaanyị nke ntọ mmadụ weto na bank road. Icho ka mkpọsịalụ mmadụ ole eburu na Nnewi. Different gangs operating has me okwu ndị na-ezu ohi. Ọ na that same old road ka analụ my PA my bike. On at the same old road I can win my PA, my bike and go mba. Aputazie na-ekwu na security ife na Nnewi ofonye Nnewi apụta kwụgharịba na nkwọ Nnewi na-asị ọha Nnewi dị ife a na-atụga. Is it about na-emebi afọ obodo? Or is it about creating awareness so that government will know where to focus? Or is it that na ife ahụ na-emebu ụlọ that you are making me now to believe that those people now operate no Umuaka and other communities in Imo State and the part of Anambra na ha na work in collaboration with the communities? Or even Madugwalum? Yes, Madugwalum. Now these people are working in collaboration with the communities, not those communities na Haboha that any day the communities is saying we are done, that day they will go. You are making it sound like this is what it is now. For you to come out to go and show us Umuaka town, just to show us that na operate along Umuaka. He said, what could be the end? The fact is that he has just told you his experience. Now, instead of you to be part of the process of urging government to move into action, you are there trying to get the part of Okuyola message that is wrong. No, Umuaka. No, when you call one of those people, be an Umuaka. Man, Mabia Burie. And in the Habuje, Hama, Maburie, Buje, no Umuaka. Yeah? As you could do very clear, Nanya. Yeah? Nato, whether not, Nato, Jona, Newi, Nato, Jona, Newi. Nato, Jona, Kitty, Nato, Jona, Kitty. Nato, Jona, no Munya. Nato, Jona, Munya. Yeah? This is why we are still where we are today. If we are put on social media, yeah, put on social media. Obi-Wan because I like either one message. They you countless time. Again. There's no full message. They give a message. They 2 times, 3 times, 4 times, 5 times. Adam I like it. What any reason here, GMA? One comment they drop, people are forget. You want to go? You see? When are we going to wake up? When are we going to wake up? To find out that full stop. Go and call all the people who experience go this time na Igbo. Only few. Only few. Yeah?
Only few, and usually in the house, even in the village security, they resist the even in the village security, they resist the one mafia. They for him strike. On your patana, some of them they Apurugolu, Apuro Hameva, Garalam, Hapu because of our like a camp of Webin Bundausa, they are moving. I like a Hajidu, and up in the boon goes, which I'm sharp, how they move. Yeah, they move what? Manamanda in a happy be in the buy, and you know, a much as says you, Manicho, because of reasons best known to you. Una no robo do you will endanger the life of Umunai, in Shana Duma, or one day, Kangwa, one day, Ugoma Wonibo, they will have name on America, maybe not to save, therefore, name or Eba, and I'm Yoko and Igbo. One day, an America, one day, an America, ye reject you. One day, an America, ye reject you. And because now all the time in America, you will live. You will come back and you will fail to stay in Lagos. The only place is okay, Benayo, you will come back to the east. A lot of people is going to another. A lot of people is going to another. That life will start and end in Obodo. One day, one thing will happen. They will come back because they have left nothing to sustain them in Nigeria here. They always thought that they will live and die. When they come back here, their next destination will be Igbo. They will come back to Igbo. For the name of Bataro, if you are not able to or solo bamboo, if you are able to or not so you so see English here without you, but there will come a time. There will come a time when all of you who are doing this will have no opportunity. You will have no hiding place. Damanibo. You will come back home and face those Fulani people in Apo. You will come back home and face those Fulani people in Apo. Now one day you will not so ime Puni State. Now so ime Anambra. Now so ime State. Now so ya Pala. Ndabia State. Now so ya mother now no in the house. Now who are victims of this autopsy. Call them and ask them. They interview one after the other. Kahagwayo, Kemana Hayari Agwayo no in the house. Osineji de Chalo ha, Waha, Sesuo, Sesuo Faso, Sesu Igbo, Asu Igbo, Kukura, Wepo. No, they know Igbo Kahano Kura, you will make conversation if you know Kura Neba. Yeah? No, they know Igbo Kahaji will make conversation all the time of an eba. Then didn't get now just for plan or they will Kura no Maka. Then only go Maka Kuru no Maka came to Kura. Okay, my name, mana, nebe, Okura Jebe fundraising no matter. And then we go Kura on a while. Now she got our next morning. Biabulu uncle the boy, email fundraising. Uncle the boy, or no Maka came to Jeko no worry. Can you see now try you justify Yan Oblo no Maka came to Kura? Can you be to organizer oil and gas? Oblon and Newi. Can you be to my sister? Oblon and Newi. Yeah? Kenebe buje comrade Peter Nwosu Oblon na Nnewi. Kenebe buju go Oblon na Nnewi. Yeah? Icho kam osigidolu wosiano more than 50 people ebugolu na Nnewi. What is there in alerting people to know that here is a danger zone? What I wanted you people to do is to come out and enlighten people to know the part of Omaka where they will avoid, and not telling people that no Maka do good. When I have heard so many people in the comment section, even in Maka Bono, now confirm no we part of Maka a pie trap. Yeah? A pota, ke be abandon mother na bona Maka na ase ko unu ni me kulo so na part of that syndicate. Unu so na part of Ifa Neme. Ebe aka some of you see nwete egu na eri. Because people now sponsor IFA. I have come to understand that over 50% of people now sponsor this unrest in Southeast Undeno Obodo. I'm telling you, on the Obodo.
nwanne ya na-egbu nwanne ya na-egbu ibe ha ị nọrọ na cover ha up chọọ ka iwelu ndị Hausa welunu ndị Hausa na excuse ọtara ụbọchị unu ya egbu oche onwe unu ndị Fulani na-ebu egbe akpara at the end of the day majority of ndị Fulani self enidiodo ego majority of ndị Fulani ya na-awakpo ụfọdụ communities n'Enugu steeti jegbusisia ndị na ebe a ha enidiri ego ịmụrụ ka activities ndị Fulani na-adụ ndị a na fight a different things all together and not money. Onye Igbo onye dị interested in money. Ndị Fulani na-awakpo ndị obodo adụgasị n'Enugu steeti dị closer to ebe ndị Hausa wakpo ha bata ebe a gbuo mmadụ ịtọ gbuo mmadụ ịnọ. They won't ask you to give them one kobo. They don't need your money. They don't need your money. Onye Igbo ejide nalu ego maka onidiri ego. Ezugo they caught a boy and his girlfriend in Obunike. They will call us to come and treat them at home. They will buy her and sell the parts to native doctors. You will see the video. I've forgotten the video now. The security of the community just confirmed that the guy escaped. How? You see? Thank you very much. Fulani activities do based on land grabbing, not to ego. We know. Una cover na nonsense na criminality. Una na ebo ndị Hausa. Una eji na chief ụlọ ya alụ. Una eji na chief ụlọ ya alụ. Una na deceive yali enwun. They create yali propaganda here and there. They create yali stories, wrong narratives here and there, trying to deceive the security operatives. Nigerian government decided to fight insecurity in Nigeria. They know the people to go and get. They will come for you. They will come for you. It's just that they have not woken up. Even the Southeast governors, because they go fight for Ndigbo. They play politics. They don't want to do what they are supposed to do. Or during the time of Mbadnuju died consequences. Obata Bakasi Bia Ucha Anambra State. Bakasi Bata Ucha Anambra State from Aba. Imifa Bawumba. Imakwifa Bawumba. Imifa Bawumba. Bakasi Bata Ucha Aba. Bata Anambra State. Ucha Anambra State. We pusisia criminals nina hewe na Anambra. Mbe yawo hana mbene yawo na ejo hia hekechi ihu. Mgbe yawo inolo na nke chief eziokwu na aṅụ mmanya ofu enon ekperima ama bata ebe ahụ igo ihe mmanya before pụọ gwa na ọ na-abịa n'abalị go wepụtakwara ihe before ọbịa ruo n'abalị ọ na-etu afọ otutu na-etu afa na-etu nwunye ụlọ ụmụ afa wee na-ezu ohi. Those impunity days wee gaa Bakasi wee bata wee je bukọrọ mmadụ niile ahụ wee busisia bukọrọ ma ndị nwa dibịa na-agwọrọ ha ọgwụ mgbe ahụ no doubt busisia ha ncha niile. Nke ahụ gaa anyị wee nwee new set of people na ndị mụta oge ahụ kịta ya onye bụ izu ohi okpuchi ihu mgbe ahụ onye ohi bi n'ogbe ịma be ịma onye ọwụ go na ya na-eje komiti na ụmụnna ọ na-abịa ohi be okpughe ihu ebịa ọ bịara ogo na anọrọ na-akpa nkata ọ na-esugu na famili na ohi ọ na-eme ha mgbe ọ na-eme anyị ma mgbe o mere ịghọtago anyị ma mgbe o mere ekpobata ndị Bakasi bịa zachasịa ndị a ụfọdụ gbafere gbanụ obodo oyiwo ndị dụka critical thinkers ha agwana ahụhụ ụmụ okorobịa gbanara obodo oyiwo mgbe ndị Bakasi batara Aba bata Anambra bata ebe niile Bakasi batara ndị niile agbara ọsọ Bakasi abataba wee lota kelee dị iche fano. Do you think na ọ bụrụ fa nwechara social media platforms because igbu mmadụ agazi adọghị ife ka ife fa na-egbugbu before ha pụọ. So what do you think that na-ekwu na-egburu mmadụ na ụmụaka kwuo na-egburu mmadụ na Anambra ọdọ ha ka ife ọbara ha ji akwa aka before ha pụọ? It is more like the continuous of their criminality. Ụfọdụ n'ime ha na ebe ahụ wee setie a very nice criminal gangs here na fon dofa ha na-eweta ego na-esendere ya ọ na-elive a lavish lifestyle n'obodo oyiwo. Ọ na-elive a lavish lifestyle n'obodo oyiwo ka eke yesi wee gwa na somebody dọka this guy a na-akpọ critical thinker na-eme video n'ụtụtụ ọ na-eme video na-efi ọ na-eme obodo oyiwo ebe ọ nọ o nwere shop ebe ya awụ ọ nọrọ sị na azụrụ ya afịa na return ya. You must have to go and work.
Obodo Iwo, you must have to go and work. Maybe to 20, maybe to 40. Can you go to such time? Obodo Iwo, take us to such time. Can time oje jolo? Yet if you okay, you get banya nanya, the chame down and do to it. Can you phone alo? You could see that the money is your fund to that lifestyle. This is Nigeria, we didn't want here. This is Nigeria, we didn't want here. That is why he can afford to stand against Soludo today. Because na Soludo wo bata Udo gache to come the excess in Anambra State. We now condemn some activities of Ndudo gache. We are condemning their excesses. We are condemning their excesses and not the introduction of that particular group, because while that Udo Gashi did not at least reduce it on Anambra State to at least 20% or 30% is okay. It is a progress. It is a progress. You say when I hear reduce that activities in Anambra to at least 20 to 30%. When last did we record such incident in Newi? When last did we record such incident in Newi or Onisha? These are two big commercial cities, even Ekulobia. Or Anokatazie, I'm one incident somewhere. Then they took a critical thinkers, a broadcast here na Facebook, and then one way for na Soludo, and they started doing this immediately. Soludo introduced Soludo Gache, arrest Yakwanam. They started doing it now to jeopardize the effort of the government into showing people that no pass in age the Nunda, even no pass in Ndudo Gashi, it is simply to jeopardize the effort of government by introducing Udo Gashi. That is the only thing why they are updating you about honor. Obodo Iwa heno, America eba heno, Europe eba heno, ade we crime. Ade bumad. Ade we crime. Ebeko ifo sama melu na America. Ugobo debe melu de fa na Nigeria eba. Ifo sama melu na America. Ugobo hebe melu such kind of thing na Nigeria eba. What if any in the book and the haram ne melu gwasa? Can you want any of the government or any of the important economic side ebe ha jeni danalo na Nigeria? Yeah? Can you be ha jeni danalo? Yeah? But that power or sama galo after America, that is to show you that obodo ebe nweho security challenges. But what we are saying is, let it be controlled to at least the barest minimum. That is what we are asking. In Nigeria to so complacent that it happened everywhere. At least Soludo to the caution now, Anambra. Yes, when it comes to that part of security in Anambra, I can say that Soludo has tried. He might not have tried his best, but at least he has made an effort. He has made an effort, and that effort to be very clear. We are seeing it. It is only criminals like critical thinker and do to it that will not see it, because no, they are after their business or attacking the very essence of their survival. Yes. The question is, who are the criminals? Because they are all human beings like us. Educate 90% of them are your Igbo brothers. And when you see them trying to push the blame away from us who are Igbos, resist here. No. The only way we can get this right is by talking to ourselves. The only way we can get this right is by educating our people to if ojo. Hello. You can't be harboring a criminal all in the name of non-Dausa. Yeah? Okay, how many of those Fulani herdsmen can they not if they go say okay? How many of them? How many of them? Yes. How many of them they go can do? Eh? Call up no deceive. Meanwhile, this is a problem that is right under your nose. You are suffering it, whether you like it or not. You are suffering it. Eh? We have lost people. I lost to go people to this insecurity. If I cannot talk about other people, I can talk about Wabologo, Nebwe, and the SAB. If I womb dimpa, Kawaru young woman,
on the day upon the time family. What I go upon the time family. And we are not talking about other people. Anokata say na chunya acho. Anokata asime bujonya. Can even make as a moment for what of Mwazo? What of Mwazo? Mwazo ko you know put inside. Mwazo burial or traditional marriage ka had the child either in Enugu state or so. Now bata we know today it is getting to 2 years. I forgot this guy and we know that. Ebe kono. Is either Nanden to Bujehe or recognize young mother eba. Eh, ebuye or Nanden Belu Pasianum Ahmadu Jene Buterie, Buye Bekoro or Ganyejele. It is very simple. It is very simple and clear. You don't even need to go and contest anything. We know how we allowed the water to flow into your house, our house. We know how we washed the water, kolo like this. The water flow into our house. Now mmiri ahụ doje n'ime anyị na-achọzi ka o rie anyị na-achọkwa kama ihe ejirikwazi aka anyị kwụwa mmiri ahụ anyị na-achọkwazi ka anyị jekwazie blame onye ọnụ ndị ọzọ. We are making another mistake. There is the first mistake we fail to avoid. The mistake here has consumed guy. We are making another one. We are still making another one. Eh? Is it only Ukurora? Je juon de niile mana atolo ha. Mande jiru na ha ekwu okwu. Bunu onye ahụ mma je juon de niile ahụ juo ha ebe ha atọ ha wee je. O English ka na asụ ebe a ka Igbo. Je juo ndị niile atọje. Jụọ ha biko ebe ahụ atọ ha wee ba. Or English ka a na-asụ ka Igbo ka a na-asụ. Ana m je jụọ n'fanụ. There is even another part of criminality na gara Anambra State. Na that one abụrụ m ekwu. That one abụrụ m ekwu. It is happening. It is happening. Igbo ka a na-asụ ada asụ English. Imagine na mmadụ sụrụ English. Ihe amanụ na onye Igbo ka onye Fulani ka onye Yoruba. Okay, nwere idea. We saw some of the videos of ebe a na-ebe mmadụ kerekere a na-asụ Igbo were ebe mmadụ kerekere Igbo a na-asụkwa abụrụ Igbo amụrụ amụ. Ifu onye na-asụ akpaala Igbo ihe ama na onye a na-asụ akpaala Igbo. Ifu onye na-asụ akpaala Igbo ihe ama na onye a na-asụ akpaala Igbo. Before mmadụ amụ Igbo mụchi Igbo mụọ Igbo in toto. Imekwa how many years? Mekwa how many years onye ahụ ya nọ before wee mụọ Igbo mụchasị Igbo wee mụọ Igbo nke na ọ na-asụ ya na ihe ama na onye ahụ abụrụ onye Igbo ka ọwụ. Ọ ga-amadi go back I greet you sir. Ịmakwo a na-aghọgbu unu ka anyị ghọwo onwe anyị aghụghọ. Ọkwa asịrị how long are we going to continue in sin that grace may abound? Ndị Igbo ka anyị nọ n'ụlọ na mmehie ka amara baala anyị ụba. The once economic growing region, very peaceful. We allowed our own people by our own hands to here and we are still harboring them. We are still harboring them. Only so no munna you Ndigbo. We je obodo oyibo we obodo oyibo kama iyi ada agbambo na-ewu nata. We know the suffering that people are passing through in this country. Onye taba afu na Lagos na chasi afu na Lagos or say no, let me go back home. I need to go and do something in my house. Call ya wonye bata or say never ube zugo. I need to go and do something. Let me go and mark my footprint in my place. Onye bata ko say never ube Emeka Angola. Never ube okay boutique in Lagos. Never ube Emeka trade fair. Yes, we always want to go home and leave our footprint home. When they go in this hard economy, but when they go America, after how many years? But I know, we rest. He waste here. Is not only that Naje had earned money, you don't even know what he's doing to make that money. Yeah, you don't know what he's doing to make that money. You don't know. If only maybe before when they make that money, the only thing you need that money.
and the hustle na jega buyebu one day now your problem. Is it your problem? Let us assume that we a problem. That no when something in our problem in or one day your problem. Or one day your oppressor. Let us assume that now you will oppressors. Or one day your oppressor. That same person in our as an oppressor. Now oppress you. That one day you. It is all of us together. How can you use me as a cover up for your own infinite? Or for joy. That will be the next slogan. That should be the next agenda. That should be the next campaign. Or for joy. As is not for joy, and don't run away from blame. We are all to be blamed. We are all to be blamed. Because na iji iwoke we sui ba yoko ngwano oko agbadere ebe niile oke na ha agbafere nwa obele kita I will be say to the reality na ba ya agbapia na agbapia na ba ya agbapia na agbapia a lot of ụmụnne anyị nọ zikwa obodo iwokwu na ha ya natazio ụfọdụ ebe ha bata ha kwụsị na Abuja na-alụ uno na Abuja ụfọdụ akwụsị na Lagos na-alụ uno ebe a ụfọdụ kwụsị na Asabali na-alụ uno na Asaba ana Igbo nọrụzie na-etipịa ana Igbo kịta awụ Amadioha TV. If you drop this same comment again, I'll block you. If you drop this same comment again, I'll block you from this broadcast. This is the last warning. This is the last warning. Okay. You can come back with another account to wash. You gotta go. Kirekiri ụmụazị ụmụ okorobịa ọhụkwụ ndị agadi nwoke kirekiri ụmụazị ụfọdụ pụta ha kwụsị na Asaba ọ na-atọ gị ụtọ ejike. Our communities know who is who. We are not ready for the truth, my brother. Mgbe anyị ruolu to the point in our security tightening anyị na-eme where we say if you say something, say something. If you see something, say something. If you see something, say something. Community policing. Community policing. We know who is who. Hapụzie maka na na-achọ ka ha bụọ ndị ụmụaka somebody from ụmụaka ewe mụnwa onye Nnewi enweghị ike ikwu na enweghị insecurity na Nnewi. Mụnwa onye Nnewi enweghị ike ikwu na enwere insecurity na Nnewi. I mean enweghị ike ikwu na enweghị insecurity na Nnewi. Yes. Mụnwa onye Nnewi enweghị ike ikwu na enweghị insecurity na Nnewi. Citing ife mere here and there. The other day na Old Road side the Chicago's ndị polisi a na ebe a invaded ha gba everywhere pieces agbawere police. The other day side Akabuku bus stop enwere exchange of ife apịa mmadụ daria. So many places na Nnewi ka enwego such kind of things. Mpụtazie ana m asị na enwere insecurity na Nnewi. Of what benefit ka ọ ya awụ to me na mpụta na agwa na enwere insecurity na Nnewi when I should be speaking out. Ọ ya wonwe ife anyị emela anyị ka emela anyị ka our environment ga do so porous that now these people will invade and leave. Ngwa onye ụmụaka anọ na Facebook na-ekwu na onwe ife na-eme na ụmụaka ije na-akpagharị na town ebe afiado na-ese foto so ka iwe gosi anyị na onwe ife na-eme. You people are the real criminals. It's just that our government has refused to be proactive. Yes, our government has refused to be proactive. The reason Ijiafo na ndocha na control to insecurity will because upon the point of conceiving or planning, whether na point to go clear or not clear, that is when they will strike. They don't need it to be grown into a full-blown criminal organization or activities before they come. That is if a government na fucha a security tip-off. They will do what? They will ignore it. Yes, government here na fucha neighbors as wega, they will ignore it. Otherwise, kerive tatalo na government after that person video. Why? Let him come and tell us the intention here. The intention here.
o ji wee na-eme vidio ahụ ka ọ na-emesi vidio ahụ ka o wee kwuo na ife mere okwuru ọra emeghị okwuru ọra. Ọ na-emesi vidio ahụ ka o wee kwuo na ụmụaka wa Amerịka na o nwere ife ọjọọ ha na-eme n'ụmụaka. Like ọ na-emesi vidio ahụ to turn the face of the security agencies away from ụmụaka. He is part of that organization. He is part of what is happening to ndị ụmụaka. He is part of it. Ha nwere people both in the media and everywhere. They divided everything into places. Ha nọ everywhere. Ha nọ everywhere. Yes, I am telling you. Then onye nke n'obodo oyibo, he is also part of the gang in diaspora. Go and put it anywhere. It's part of it in diaspora. Ndị a na-ekwu ha na-collaborate together wee na-cover evil a na-emebe anyị. That is where all of them are getting the money fa na-eri. Ị nọ n'obodo oyibo, ị na-alụ ọrụ 18 hours nya nwe sukere ana n'ụlọ na-eme vidio. O mepụ vidio omekwa, o mebi vidio ome maka Soludo, ome maka nka. Who in his right senses ya pụta na social media na support crime? Ọkwa ma this insecurity enwe by ndị native doctors, the greater percentage of them are benefiting from it, if you like. Na akụgheri. Yes, ịchọ na ekwugheri. Ịnụ kokwu ọra gwara na ebi ebe ahụ fụsa alụsị fụsa ọgwụ. Kele onye na-ebi ihe ya? Ọ bụrụ ndị dibịa. Ọ ndị dibịa ndị Yoruba, ọ ndị dibịa ndị Hausa. Ọ bụrụ ndị dibịa be anyị. Ọ bụrụ ndị dibịa be anyị. Ụfọdụ n'ime ha nwere link to ndị dibịa. Yes, ụfọdụ sef wụ ha na-agwọ ọgwụ ahụ by force. So if you think that government will by still detaining ndị dibịa ha jidere, mana ngụnwa na onwe ewu the bigger ewu. The case of Itonto is a very sensitive one, especially if it is a government that is involved in it. Maka na ọnwụrụ community gbakọtara aka si okay nke ahụ government. I'm here to know etu Soludo ibulu akwa ọkụkọ na onye eze na-eke itisi wee wụrụ a form of ime campaign, because ịma na some people na-ekwu okwu ka ndị enweghị uche, especially ụmụ achịkọta ekwu ọnụ anọ na Facebook na nke ikpeazụ a. Facebook has become a very unhealthy place, and I join Anyi Dons to tell our parents, keep your kids out of social media, especially Facebook. Facebook is so toxic that okoko and the brain that has failed to germinate in their different villages and communities are now germinating on Facebook. They are now germinating on Facebook. Yes, they are now germinating on Facebook. And I can tell you, keep your own away from Facebook. There is more bad things they will learn on Facebook now than more good things they will learn. Gone are those days where Facebook will educate people. No, now, every now and then, the flash you are seeing, because if Facebook we are there recommend the more who videos who got viral, and sad enough, videos now kazi got viral. Viral. So, if you want to help your children, keep them out of social media for now until they are matured enough to choose what is wrong and what is right. Yes. You can't tell me if the mother put on say release aqua. Yeah? And the act of the lineage the source aqua because no one place or the other also benefiting from pocket aqua. Hungry people everywhere. Ndago. Hungry bloggers. Hungry people everywhere. Ndị nwere conscience. Ndị legola akọ na uche ha. Ndị legola akọ na uche ha for money. They have exchanged their conscience for money. As long as that money keep coming. Yeah? As long as that money keep coming. Okay, look at somebody like a man, Frank Anoluo. All na security agencies in Obaye. Can you tell me why this criminal spotted here cannot be followed immediately? But when you check, if you don't know you will, you check your kita. If you this criminal on spot here because I just spotted the criminal here.
without even saying anything. I don't need to exchange words with him. I already know. Yes, onye ọ na-efolo bịa n'ebe a na-ekwu okwu insecurity na Anambra State. Wee sego ne onye ahụ a criminal ka ọwụ, onye ahụ onye ohi ka ọwụ, onye ahụ na-atọ ntọ. You don't need anybody to tell you anything because no okwu dị mma enweghị ụsa. A case of insecurity is a case that concerns anybody, and for as long as name mana n'inwere plan of ịgbadatara n'obi unu na Igbo bịa rụọ iwu mara mma, as long as ịma n'inwere plan na ịgbagharịcha ife niile na-agbagharị bata n'ihi egoro moto mara mma naanị ụlọ asa akụrụ ụlọ, as long as ịma n'inwere plan of ime a beautiful event to establish yourself in the southeast, a case of insecurity na Facebook should be an ultimate concern to you. It doesn't even matter if you are benefiting from it. One day it will be your turn. Only one movie actor stray mgbobulu na Asaba oje bank na apụta ọwụ na ezu ohi mgbe ịgba agbalụ wee misie wee gbe. Let's assume that no nwere ike ọwụ na onye aso na ndị ohi ọhụụ onye ohi. I'm just saying, let's assume that na onye a nwere ike so na ndị ohi na-terrorize one particular place na Aba, o wee hapụzi Aba wee jere onwe bank na Asaba mgba agbapụrụ mmadụ wee je tụọ ya. Have you seen? So even the way you use example ahụ ka m wee gosi that even that same crime is actively na part of it will still consume you, especially Southeast now. Yes, especially Southeast now. Now block Lilo Enugu. Owunu moto who the first moto. I actually iwonye ntoko ni iwonye nto because they don't know you. Ha bute you if I had interested na ego inye ego. Owunu na eda ikwa na categories of ife ndị mmadụ na-eme ha be ya nata, you will not come back. Now we are not talking about you now. Let us talk about your family, your friends, and by your family I mean your extended families. You may be obodo iwo. Are you obodo iwo with your mother? In an obodo iwo with your father? In an obodo iwo with your extended relatives? You are not. So can you tell me why a same person will brain, only Igbo brain? Yes, we puta ebe a na-ekwu okwu maka insecurity we for job. Insecurity that is a threat to every economy anywhere. Can you tell me why you will see nwa Igbo ya puta ebe a na-ekwu okwu insecurity, we decide there to be making mess of that particular discussion? Tell me why. At the end of the day, we can no more keep quiet, and I'm very happy that a lot of people are coming up speaking because we have ignored it for a long time. Only one festival, Imoni na de bebe Uribeha, Uri festival. During that Uri festival, Imoni na Apollo, all the musicians signed into 5-star record, and even more. Potanuli. Ndị mmadụ na store uri ọ na-awụ a full-blown festival. Ana-eri ife, ana-egbe. At least that festival alone, anyị ma how many millions are they inject in the economy ndị uri. Na every year, na ha bụ oke biko na ụbọchị elu ekwelo ka nkwado na ka mmalụkwọ afịa mmegbu wee je n'ebe dị otu a na-eme uri festival. Can you tell me the last time Imoni melu that festival n'uri? Can you tell me the last time Imoni melu that festival n'uri? Etu aka isi na-etipịa baye ụkpana na-ele ọkụ n'aha mmanụ ọsị na ahụ amake. I repeat, ụkpana na-ele ọkụ n'aha mmanụ ọsịghụ na ahụ amaka ye. Ka anyị continue na-ezuzu. Yeah? You see, 2020 was the last year we attended Uli Festival. What happened in 2021? What happened in 2022? What happened in 2023? 2024, I bet it will still not happen in this 2025, because if it must happen in this 2025, it means no wolu 100 million kwado Uli Festival, wolu 100 million they were in place just to secure the life of people who are there, and also life they are there. No, it is secured around that place and they make Uli Festival. What of outside that place and they make Uli Festival? You want to go because can a plan? Can this criminals na plan unkefa? Can a plan unkefa? Can this criminals na plan unkefa?
umunna ya no na Facebook everywhere. The only thing had interested in Ndigbo, on Dausa, the Fulani, ana kwenu, ana kwenu, Dausa, the Fulani. But it is happening under your nose. Now, but also follow that Igbo. Ndị niile jegolie bata kwuru nọ Ndigbo. Ị na-asị na-ejide mmadụ one eme nke a mara ma gwa dị egwu. Ndị niile jegolie bata kwuru nọ Ndigbo ka ahụ. Yes. Onwere onye amaghị etu ndị Hausa si agụkwa ifuta na ebe onye Hausa na-agụkwa arụsị be ha. Ana m ajụ ya ajụjụ. Mana ndị jegolie ya na ebe afọ ewuru ndị Igbo na-agụkwa alụsị na-efe alụsị na-agụ ọjị na-eme ife niile a na-eme. Ị nọ na-aka akụkọ. Ị nọ na-aka akụkọ. Ifuta na arụsị ndị Hausa. Ị ma ka esi efe alụsị ndị Hausa. Anyị Chineke meelu mmadụ ebele. How did once intelligent tribe, very intelligent, I nụrụ ndị Yoruba na ndị Hausa na-akpagbu onwe ha, ndị Hausa na-etipịa be ha na-amụ ha amụsị ha ọkwụnụ debere ahụ n'ụlọ ndị ji Nigeria taba na afụfụ. Ndị Yoruba are wise. Now, ndị Yoruba has proven to be the most wisest. The most wisest. Oge ndị Fulani bidoro invade ime ọfịa ha establish a true unity. Amatekun possess ime ọfịa niile. Ewepụta ebube agụ be anyị na-asị na ebube agụ na-egbu ndị be anyị. Ewepụta anyị Chineke ndị Igbo meele onwe na ebele. Ewepụtakwa na udo gashi na Anambra steeti. Ndị okomoko pụtakwa from nowhere na-achọkwa ka ha fight ya that udo gachi soro udo wepụtara. Even when you see that they are doing a nice job, ndị na-eme excesses ha na-eme n'ime ha, they will be controlled. They will be controlled, which we are doing that. Ewepụta Amatekun ugboro onye ka ịnọkọta na-apụta na Facebook febe ndị Yoruba nọ na Facebook na-asị na Amatekun nwu nka na Amatekun nwu nka na Amatekun nwu nka. They all supported that Amatekun and they took over the forest guard there. Today, there is only minimal activities of the herdsmen Unobeha. So, has Yoruba not proven to be the most intelligent tribe in Nigeria today? We used to be some time back. But since Ndigbo ji wee bido iberibe, since iberibe ndị Igbo ji wee do boko in large numbers, that was the day we lost our glory. Yes, I can tell you that more businessmen has left an Igbo within the past 10 years. More businessmen has moved the most critical part of their business outside an Igbo. Who wants to stake Igbo? Or we was a police. Or we was a police. Now, let's Senator Ifeanyi Uba started a very good security initiative, which no na Nigeria bayi webe obodo na amụrụ ife. Ọ na Nigeria bayi webe ifeoma na atụ. Yes, they don't want security created security. They want their, you see, why are we not going to support security initiative created by government? Why wouldn't we support them? I support here. And I'm ajụjụ. Chukwu onwe that question. Ye kweju ya onwe. Maka ịza ha ya onwe if answer. Yeah. If I know started a very good security initiative program, which is going to security elsewhere, security in America, security in China, security in Europe, all part of Europe are not being fight by Igbo now. It's being fight through technology, ICT. Even Zambia, a nation of Zambia, in the Southern Africa here, you will see less of Igbo, but security not tight. Ifeanyi started a wonderful program. The government by on ife. The answer is no. Even na ka granite na anabai. The moment moto okuro da batalo ụmụaka ka ha yesi na CCTV camera full na a strange moto batala eba. That is the way to go. Yes. Ụbọchị ejelu na osi hito ụgwa jere ekpochasị aftermath of ife mere ebe for so many years. Efu ebe ahangecha camera ma n'elu isi hangecha camera ebe niile nisha something here and there, any slightest thing activate your blow. Now
If I do any, if I hand gas eba na ha manu go pathway ebe fa na aga. But na a stranger battle I am boy you see we ga. A stranger battle nwere ike I na-eme niile adọji na adọji jesu ọkpa na ofife o explode o. E what go? So why can't we be ICT driven? Why can't we be technology driven like other advanced obodo? In America, you will see less of Igbo on the street of America, but yet security no tight. Zambian president Hakainde Hichilema drive off from here now, going to somewhere. You are only going to see a convoy of about 5 vehicles belonging to the presidential convoy. If you see other land cruiser or ministers, you gotta go. If you motor on email, if another backup motor, if you ambulance, if you security pick up now, if you power bikes, sweepers, it is enough. Police in every corner of the road. If I had you radio, if a radio message here, carnage. You gotta go. Information is the key. Information is the key. Why can't you invest more on the information and technology system and forget about Igboland? Magazine only take you on a West. You cannot perform. You cannot perform. Then all our security operatives, junction. Eh? Ịkpọrọ ha hadewe ha n'ofu junction. Ebido na ndị machine ego. Na ndị mmadụ ego. They even forget what they are there. No one dey ji ada wakpu ha unawares. Ịkpọrọ ha budata ha n'ọba junction gwa ha. N'ọba junction ebe. Instead of them to be security alert, they will monetize that checkpoint immediately. Na ndị mmadụ ego. Ọwụrụ business. Ịghọtago? Ọwụrụ business. A na-ekwu ya ọdụ ka ọ na-ama ife a na-ekwu. Let us invest money more in technology, information system. If I know Bas started it, I was thinking that no one in Nigeria buy you but emulate former. The Nigeria can invest more money in ICT technology. That is the way to go. When we have camera monitoring all our bushes, when we have camera monitoring all the roads, capturing all the plate numbers, taking it down to the Lagos eba in Abata Lagos. Wherever you look, camera plant eba. Camera say ha number plate ubuku na system. Enene yemana ukomoto emege spy. Jane China commit a crime. The next minute police will go ebeno. Without Egbe. When will Nigeria stop fighting crime and buy with Egbe? With Egbe. Egbe ije megono. Without Egbe, without Igbo, you can capture these people where they are, devise a means, go there and capture them without any noise. Look at how America came into Iraq and left. Half go before Donald Trump will announce what Mahabata Nap. So for that, half go before Trump will announce what about that successful operation. When are we going to start fighting crime in Nigeria that way? I invade China by ourselves in here. Governor Woziake or IG of police Woziake announced all the successful operation. But I can't believe we because presidential convoy Let me tell you what happened one day. One of my friends who were police in Zambia. I went on somewhere named Asdel. Na me go tam maya na ngum maya ọ na ebe ahụ ozugbo radio message ekwu okwu ozugbo ịghọtago ọ gwụrụ na tip off ibifere ime na Zambia ezu ohi na Makeni police patrol team niile ha na-enwe patrol team police patrol vehicle niile no anywhere police station niile no anywhere a receive voice security message. How will active radio system na alụ ọrụ ọhụ nke adị na Nigeria? Police
patrol van one ka ya afụ ejide radio message na-arụ ọrụ ụfọdụ wee wuru teepu makọcha ya odo anya na-ejizie for nonsense and adịghị security tip off ozugbo onunu the officer nwetarụ that security tip off ndị C5 na ọdụ kasas o nweta ya ozugbo o wee nwụrụ na ndị anọ closer ebe a na wee tipịa ndị awụ 2 houses away from ebe my house dị 2 houses away from ebe my house dị ebe ha che na ha na-agazi ego ife apịarọ ha because na networking ọkwa ụzọ ka ha ya esi na ndị nọ na makini ebe ha zuru ohi n'idiri take ha down ndị nọ n'ụzọ ebe ha ya esi na-egoro ambush mmadụ gwara na with pump action na nwere ike idislodge mmadụ 5 bụ AK bụ moto na iteke proper ambush. Yes, so kedu ife kpata na ya invest more on technology ICT rather than ide egbe na-ebu armored vehicle na-ebubata ebe niile? It's a question. Imagine na ezuru ohi na St. Mary's ọ na-abịa buru mmadụ na St. Mary's. The moment ife ahụ na-eme ishi police station enwetago signal, Ozubulu enwetago signal, area command enwetago signal, Otoro enwetago signal, Amishi enwetago signal, Iyala enwetago signal, a signal ife ebe niile ele proper ambush n'ilo niile describing. They don't even need to have any here like change motor. The moment you change your motor and here, pass what information, you can hardly go anywhere. You can hardly go anywhere. Nigeria motanka or balai. Information is better than everywhere. You know, do na moto. Information. As a na motaka aleze. Ofonye complete abaranya. As a na nota aka aleze. Will Budahe invest more money in information technology there? Yeah? Will Budahe invest more money? Look at what Ifanyoba did. The whole crime, the whole Ibruma de Yetonto, Meluna, CC Martin's filling station, the covered. All the covered the Mutariana CCTV. So, all them will people want to monitor that CCTV because the issue of security, we know that no, I do beyond the Senator Ifanyoba. And the in collaboration of so many concerned citizens of Anambra, which is still not enough. He can still a single individual that can combat that security. Security needs more money. Security needs more money than even education. In case if we don't know, that is why Ijafu Umobodoni now advance. They invest money more in their security system. Because anyway security, only jela kwado secured. Anyway security, business are now foolish. You gotta go. Anyway security challenges, investors will run away. So they invest more money in their security than anywhere. You know, police 120,000. You may expect to go blow. I say, call in some of these countries. If Zambia, if you the police in Anya, if you the police in Anya, the police in Abamutu, chala. Or police be guru hair or your mother or guru hair kalaka, and you will hear less of bribe on the road because an average Zambian will tell you, charge me. A charge you even up the police say if I Mr. don't give them any money, don't give them any money, let them charge you. An average Zambian so charge me, I will go and pay into the government pocket. So all I want to be introduce how we money for win a bribe. So often one in Nigeria, one or a man or a go. Mana, always Zambia or in a hurry. Or police go, you gotta go, or how they move a little bribe here and there, mana, or do it to the buyer. Because government now put the civil servant who so nande ana highest to go na Zambia. Government now put civil servant ha ego every month the civil servant akwo go ego flow do ni mafia. I make business Zwafio Fuma Afia zo well Habati Mafia was Saturday to Habati Mafia and they go man the police man the civil defense man the Ihotago man the doctors Hanchanina Bati Mafia go kanko Ihotago Ebumuma Wezubo Murike that sales gear na almost $100.
ebe mụnwa nwere ike ịda akwụ sales girl na-alụrụ m ọrụ almost $100. Almost $100. O yi esinwu na salary nkwụrụ ya in a month kwụ ụgwọ na ebe obi nkwụọ ife dịka 1,800 kwacha. O yi esinwu n'ime 1,800 kwacha ọkwọ minus 2020 kwacha ọ ya dey wuru for nri everyday and transport ya nkwụọ $1,800 mgbe ahụ ọ ya esi na wuru 700 kwacha kwụ ụgwọ na ebe obi mana Nigeria here ndị civil servant anyị wu ndị ka ata afụfụ ha wu ndị ka ata afụfụ therefore ha na-device a way ha eji wee na-emeki up for the loss ha ejubatize the system ebe ọ na ha nọ na ebe niile adụzie too porous for crime to penetrate a na-ekwu ya ọdụ ka ya asị agbaghị egbe kpakam na Makini before ịmara ife na-eme the whole police post niile do na this Lusaka Central Business District and beyond adugo alerted through radio message. All of them ma ndị na-aṅụ mmanya squad n'ebe a na-aṅụ mmanya ma squad n'ebe ha je patrol ha ncha niile adugo alert at that national assignment. Hardly ka ndị ahụ ya na o siki ike na ndị anala. In fact ha na-ata ejide ha echi ha na-atụ de ejide ha echi onye ka ndị Zambia ji prefer ọmabatabeghị ọkụta ọba ude zuru ife idebere mana ọhọ gị as ije ọga ebia na BDC biri the change in fact banki na Zambia nwere ike ọwụrụ ofu onye bụ pọmpụ ya ma ebe a ọkwụ ndị security o ya ndụ esi wee nwee ụmụ security company aba ịdụ ka kelafa nke this guy nọ n'Ọka somebody cheta amụ this guy nọ n'Ọka nwee security company ndị a na-emecha ma akpụ obi GSS security ọkwụ ndị GSS security ahụ ife ofu onye obere egbe na ọ na banki ma ọ ya nọdụ na banki ebia sị ya welcome sir obeghelu gị ife ebe a ihe afụ enwere less of egbe ịya dafụ you see less of egbe you will see less of egbe you will see more of that radio message cameras ọka wele tata ka ndị be anyị bidoro ka onye ọ na-bidoro afọ iti CCTV camera be na church ọga 2013 njeru Zambia shop ọga m adụgo nwaye adụbụti CCTV camera onwe shop dị na Freedom Way enweghị CCTV camera onweghị warehouse enweghị CCTV camera 2013 13 years ago njere ebe a onweghị shop enweghị CCTV camera as far as Central Business District is concerned onweghị shop enweghị CCTV camera nya ndị na-install CCTV camera ọhọzidoro ife ọfụ maka na nke ọga ma onye nwudu de kochisicha na ọkịta na 2024 2023 2025 ka ndị be anyị na mmadụ the importance of you staying in Lagos and monitoring your house in the village kịta can they buy Madanalo? That part of security. You know that go? We are not growing like other people in terms of information. So information I grow nke crookedness. Crookedness. Yeah? If our government want to invest in security, they know exactly what to do. I am repeating it again. Our government decide here invest. You want to go? Let them have more people in ICT department, more than they have on a checkpoint in Ilo. You can drive from Tunduma, Nakonde border, Tanzania. Drive off from there to Lusaka, which is capital of Zambia. It is a total of about 18 hours journey. You will not see more than 5 official police checkpoints in Ilo, including in Kapiri, in the immigration now. Official police checkpoint where you may have 1, 2, or 3 or few immigration officers attached there because no a cross-country border, illegal a country also, and the Nyana name is Tanzania Bubatafia.
So okay, we na control it. You won't see more than 5 security police only onye mmebata n'obodo ji ha ụkwọ ọwụ na driver bụ anyway ha kwa checkpoint ọgba ọgachakwa checkpoint a agbakwa another 2, 3, 4 hours or 5 hours straight ifukwa another checkpoint. Then bataba Lusaka e got toll gate e bataba ume Lusaka, but you will hear less of crime in that country. Mana na Nigeria eba speed the motor up eba na erute ebe na ifu police checkpoint eba na ego ega police checkpoint ya inolokwa eba na afukwa another police checkpoint ega nka inolokwa na afukwa another police checkpoint umezinu ka crime kwụsị. The answer is no. So kerifi na emezi, the government knows what to do, but they don't want to do it. They knows what to do. A country that is well structured does not need the Igbo na akpagharị ebe niile. Any the Igbo akpagharị ebe niile. Any the Igbo we na akpagharị ebe niile. Any the a lot of obodo a move go. Mana Nigeria can't stop. When you see obodo na aga, if you think that immediately things will begin to happen. Ndo hi bịara ohi na nnewi nwere ike iwu n'ishika ya agbatu ha, because na ndị ichi adụga aware of the movement. So Ezugo, good morning. Nwanne m daalụ. Ka email. Udo dị, my brother. Okay. Asị nka ịma the other day bụ nka join oge, so a kind of muscle connection problem came well, the thing way of the program end, yeah. Good morning to everybody. And then I wash. Ezugo, yeah? Nani enneku? At my old age, at my age now, only one particular thing my dad they gwara mu mpe, onwe bọsịbụ na ewe je farm anyị gara n'ime ọfịa, so mgbe ahụ na abịa kọcha nri akọcha ji kụọ ọka, then ị nọ ijekwa n'ime ọfịa ijekwa ebe kọrọ nri je n'anya. Yes. O nwere ife o jere ime that day agbara ka o jere iho sinu na ihe na-ekwu. Yes. O jere ịma na ịkọcha nri after few weeks ife ya tosta na-apụtara iwosisi ya ndị ịchọghọ, mana ndị be anyị na-ada ejikarị agbara ahụ ha eji egwu nya first thing a na-eji ehopu ebe a kọrọ nri. So I was like kekwara ihe hapụ ya ka ọ mechaa ka m fugoro ka ife ka ọ na-adụ, o wee sị m na ife a jọrọ ezigbo njọ na-ehopu ya n'oge na otoruo otu ahụ si eche na ya ehopu n'izie. O wee wụrụ ka m na-ekwu okwu a ọ gwara m today, okwu a ka na reflect to me. Ife na-eme n'ala Igbo tata o tofego agbara anyị ehopu n'ezie. Ife awụ ife a ka eho elia mgbe ahụ ọ dị na nwa mana ehohe anyị na-abụnye aja ajụ anyị asị hapụrụ onye anyị nke anyị, what of nke na-etokwado na nke onye eni ijegokwuo maka ya. Nta ka ala Igbo si wee mebi. Elotara m that time ife a na-ebido ijere ịgwa ndị a mma akpọ ya afọ anyị ncha ma onye ahụ nwanne anyị nwoke a na-akpọ Ikenga Uruaga, o chegharịa na tata. Mgbe ahụ mkpọ ya na fon si ya Ikenga na-emesịkwa ka onye Nnewi ịma Nsụka na Chiesi, where are we heading to? If we anyị na-head to ọsị m kedu ihe ị na-ekwu, what about Fulani bụkwa na egbo onye eje napụ ha nsị ịchọ ka be anyị dịka be ndị ugwu. Ọsị m oke negoro ife na-eme na north, why na aha ekwu maka nsị ịchọ ka be anyị dịka north. Ịma na ife a na-ada ekwu eto onwe ka esi wee mee chebata nwee ife na-eme achịta ndị amị ọ ndị polisi eru ebe a gba egbe ife ọzọ anyị ajụghị owo ọ na ha ejebe ebe ndị Boko ndị Haram nọ n'ugwu Hausa, ị na-ajụzi ha ụna achọsiri ka be anyị dịka ebe ahụ. Should they leave our place simply because na nke ndị ugwu Hausa na-eme? Iju onye ọrụ ọsịgo talk about what is happening in the north. Nsi ịchọka baido cannot. Eche na asị na ọkụkọ furu ebe a na-amacha ọkwa malụkwo na ọkọ ya dị. Eche na iwere uche n'anya fụ ebe ife na-emebe ndị ọzọ iwere ya mara ife malụ na insecurity jọrọ njọ.
ka anyị ijigodo ebe o melu mbe ndị dị anyị nso jee kpagharịa all over the whole world ebe ọ na-enwere crisis ichekwa na ọ na-ebi in the next 10 years ọ dụrụgokwu gawakwa ọma mbizikwa ebi because na a na-eme ka mgbe ahụ ọ gasago ofesago is like ife felunu fesasịa ịma nchịkọta nwuzie eji m obodo a mbi na-ewe malụ ime obodo a mbi na onye ọ na-amadị history na ọha bidoro ọgụ mba ụwa nke abụọ mgbe ahụ onye na-achị ha batara nke ahụ bidoro ọgụ ahụ mgbe ahụ ọ batara ka onye nzọpụta ọnụ onye ejego history jee gụọ ya mma akpọ ya afọ Adolf Hitler ọ bịara ka onye nzọpụta to the extent na mmadụ niile dọ n'obodo a sieta na-efe ya efe ka shi few people kwuru na onye agha aga na the right direction onye a na-aga ebe anyị ya nọ nwụsị ejidere ha gbusie ha kpọọ ha sabo emekọrọcha after how many years a nụchara ọgụ ahụ isi jụọ mmadụ niile nọ n'obodo oyi mgbe ọ ka ha ji kweta na onye ahụ onye nzọpụta n'eziokwu ịgwa gị eziokwu till today n'obodo a ị ma na ịkpọ afọ onye ahụ na public wụ crime till today n'elu ụwa onwe onye na-aza afọ aha ban ga-afọ ahụ n'elu ụwa imekata anwa apụtara public wee nwoke o si dapụghị n'ọnụ ihe ejeri ya nnukwu serious offense ka ọnwụ n'obodo a ịkpọ afa ya akpụ jọs na ịkpọpụta afọ ya dapụrụ gị n'ọnụ o wee wụrụ ka anyị na-ekwu ndị anyị nwewu ndị Igbo ka anyị na-enu onwe anyị ọha ebe onye si na ọbụla ụlọ mkpupụtasị anyị ana m abịa ka m nwetara ụnụ nke a ka m nwetara ụnụ nke a anyị ekweri ya ozugbo tube ya afa ụfọdụ oge họ ka ife nlacha si amị ekelekwara m Ifeanyị Ụba ndị Nnewi emekọcha eme ofu ụbọchị anyị akpụ Ifeanyị Ụba na Nnewi anyị agha m ife nwoke ahụ mere anyị mana eziokwu m ana m etinye ka mgbọdụ ka ya asị egbuo dike na ọgụ unu ụbọchị ọgụ amaghị elu achọba dike mgbe ara na-ebido ara bidoro ebe a ọ na ha afịọ tata n'Imo steeti atụgharịa si ha hopu Supreme Court gọvanọ onye nwanụ jikwa mee nga atụgharị ya ka akpọọ ya asị so n'ife unu omegoduna onweghịzi isi ekretigoda impression n'ọwụ onye ilo ndị Imo steeti diala na-efesa fegido o lutere ụkpọ lute some part of Otolo Nnewi ndị be anyị ma maka nka madness ya rutere some part of Otolo ya na ụkpọ gbara Chukwumebere Ifeanyị Ụba dị ndụ mgbe ahụ o wee chụ ha n'ike egere m ebe Ifeanyị kwuru mgbe Ifeanyị si ndị Nnewi na maka ife chọrọ ime ọnwụ ụnụ na Nnewi ifruti pia it will not recover again. We will never recover the glory of Nnewi again had we have allowed these people. Ndị ọsọ afọ m ebe ha na-eme ọgbakọ to build back also is a lie. You can never onye pull up go onye bidoro business somewhere else ebidogo. You can never call him back again. Ndị niile bupụrụ business ha from ebe ha si na ebe onye biko ọ na-awachi ha agbago ọsọ onwe ife na-agwazi ha again ka ha natakwa so it will take hundreds of years for you to recover that glory you lost. Chukwumebere Ifeanyị ekwughị ka ife abata ọchụ ha kpọrọ security chụgido esikwa from Otolo ahụ chụgido ha chụpụ ha chụpụ nkwuo ha obere ọkwa nya na anyị na-aṅụ mmiri atọba iko wee ruo tata mana ọ dịgo ka ọ ya adị better late than never. Ọ dịkwa mma otu ndị Igbo si wee teta ụla wee jụọ onwe ha ajụjụ kịta many people because na ife abịa mee jide onye ọrụ na kụchicha onye ọrụ ọnụ ndị furu ife na-emenu ndị okenye furu ife na-emenu chọọ ka ha kwuo ọ bụ ka kụchichara ha ọnụ. This narrative bụ ihe destroy la Igbo. Onwe ife nwanne nwoke meru iji ikwu maka sị ekpuchite ndị Igbo na ịgbasi na onwe gị n'ilo ka m na-esiwe na-ekpuchite alụ nwanne m na-eme onye Igbo mee ife eje ka anyị ekwu ya ife ndị nọ the reason na these guys took over the social media they represented Igbo people in general on social media. Ife ọ na-ijere ikwu na asị n'ihi ezobe ndị Igbo ọkwa ka izobe ha ka iji wee ruo tata ka ọnọdụ anyị ji wee dụtụ aya Chukwu na-eme na obidogo ndị ya ekwu okwu ego people enwewego double thoughts like ife aha akwela anyị nkwa si anyị nọ ife a na-abịa imerụ edukwushi nọ ife ndị a na-abịa imerụ maybe from there
anyị ya recover tụọ hụ na anyị ya recover n'Igbo mana at least mentality anyị ya echenji tukwu obere mana ọnụ maka mmebi kwefuru ụmụ ebe niile ife a na-eme ndị ebe ahụ ha jos gbaa ọbara ọka ike ha ọma nchigatanwuzi back ha mechagodu udo dị n'ogbe ahụ that glory are lost go ndị business niile ahụ emechisigo nwe onye ya echigatakwa azụ again or esikwara ndị bịazikwara unu mebezikwe which will take years to build again owewuru ife yọrọ ha that first time ife mesia unu ekwekwana ka unu tipie economy unu n'elu ka anyị Igbo do and ka m kwukwe ekwu enwere ihe nna ada agwa ndị mmadụ anyị jere ikwu onye ọ ga-asị gị n'elu ka otu a baido otu a Naijiria dọdọgo mma onweghị obodo onye isi ojii do mma n'elu ụwa from A to Z onweghị obodo onye ojii na-achị n'elu ụwa dị mma ndị ojii nwere this life kind of life wụ na ebe ọ na ha fụrụ onwe ha adịbogho ndị ojii adịbolo smart enough for governance ka ndị other race ifere ka ndị menụ ndị ọcha ndị Arab ndị Asia ndị ojii wu the least race enwe n'elu ụwa even na America ije na America n'agbanyeghị n'obodo ndị ọcha na-achị paati ahụ ndị ojii bikwa ebe ahụ ka a na-akpọ geto ihe afọ onye ọcha ebe ahụ ọ ndị ojii ihe ebe ahụ irukwa ebe anyị yamakwa nwaanyị ha ji wuru ndị ojii ije na Jamaica same thing ije na Haiti the same thing ịbịa na Africa the same thing ịbịakwa na Europe a ebe ọ na ha ka nkụ ije na France ha etipịabago some part of France ịfụ na ihe our nation so ife anyị eji n'ike ma kpuo ife all the evolution it will take time for black people to evolve eziokwu na ọchịchị anyị ọdụchahụ mma completely na ọdụghụ mma but onye na-eche na o nwere utopia na-abịanụ edolado ya awa anya ụbịahakwana kpom ozigbo keta nke echi ozigbo baịni na awụrị onye ọ na-enwe ọrụ ife niile na-aga ọfụma otu a the whole sub-Sahara Africa dị otu a black people ebe ọ na ha nọ o tiri eti so no ife anyị eji nwe ya wee na-akọwa ndị ojii bido evolve ma chebe ma na ọkwụrụ my duty to create jobs ọkwụrụ my duty to invest employ ya people emebezie ọkwụrụ our duty to make sure na ilo adị mma otu aka esi mebezie it will take years ọ ife nke taa nke echi mana anyị nwakwa ndị Igbo kwa ka nkwukwe ngụwa na-eche ịnọ ilo onwe gị nenekwe ka ịha nenekwe ndị gbara gị okirikiri mmadụ ahakwa eji ndị ilo ya agba onwe okirikiri agbaghasịa n'obodo ọnwụ na inweghị access to the sea inweghị access to ibupụ ngwaafịa inweghị access to ibukọta ngwaafịa ịnọ n'etiti deelu ndị gbara gị okirikiri kpọchara gị asị na-emeghu bikos na na-aga n'ihu ị na-eme onwe gị ka ị na-elu onwe gị ka ha wee gbaa gị okirikiri ịmụkwara ha gbaa gị okirikiri na ha ya determine your economy ha ya determine n'ibupụrụ afịa taa they will be the one to determine niile golego n'igo afịa bubata ọha ya determine afịa ihe ego bubata na mmadụ gị ahụ iche na ị nwere na ị chọrọ ilenu ọkwa ha nwa ya determine na iyele ka ọ na iyele ha nwekwuru nke ha nwa ama hapụ onye bịara igo afịa ka ọ hapụ osi ibe ha gafee hapụ igo nke ha bịababeghị ịbịa golu ife niile a ka ọ ya awa agbakọcha ị mara ebe ịkwụ wee mara ife ị na-azọ. Thank you very much my brother. We have a lot to do in Aliwo. Aliwo may be due to negative impact of women. Onye gele ala bo proko bo nwere nwoke n'Imo State. Awụ Imo awụ nwa Mbaise proud one. Awụ nwa IPOB which you know. And then all my duty to stand for Imo State, to defend Mbaise, to defend illegality anywhere in the world. As a global citizen I am. As an activist, it is me. When negative, almost something equal here, when people be very negative, pronihu, way to bias mind, way to otutu muna think abasi Christianity or go. Therefore, where our problem lies, and a chess cloud, which he will advocate of that.
which I commend you. Thank you so much for all what you are doing. Until you wait to negative thoughts, begin to think positively, and then, man, what is our problem and way out? Our problem is the people in the chair. Chukwuemeka Soludo, as a governor of the Anambra State, always civilized man. Only treated Anambra as somebody who is civilized. Bring that civilization in that areas of in the world, bring it in Anambra, and tell Anambra, I'm a global civilization, one-time bank governor, one-time bank governor. A man who is not either America or UK citizen. He had to bring those things home in America and UK and bring it down to Anambra. All this nonsense, like all this insecurity, Indian police, why not to build security house and equipment, equip it? Bring our boys, these guys in the grow this technology and bring them into the technology system. ICT, bring them in and monitor. And when we trackers, then everything here in our system, then you track them wherever they are going. They get rid of them, get them very easily. Or how can an illiterate give a government house? What is he going to teach you? And you are praising an illiterate now, say on your mandate you stand. For what reasons? A useless country that has nothing to write home about to their citizens. And you believe that shit. And that's a country you want us to belong to? A country that has no tend to. A country, because of crash has it. And so you want the price, you don't, because you don't have government who to control. Are you sure that the government are not with them? Then we manage our market control. When you see that the people are suffering, they need to help the poor masses. How are you going to help the poor masses? In Africa, the government. Somebody there say a Britain Britain is saying Jesus oh the apparent honor of the pattern gapari you bless only what you believe. Blame Britain, blame when you has like this boy the one here, Burishi. Either one day your younger brother, who you see Sagi the Jim Wogwego. It's all the believe all. The road they go okay, the Padane go below Yakujiri. They go give Guru. The master of brother didn't stop nego on your our thought and our thinking, they very low. Our mindset in Africa is very low, honestly speaking. That is why the Western world are using Ndigbo. We don't share now government house, name it, more and I am going to allow that opportunity. Honey is using HS all the fun, or they funny. Until we get things done, blame those criminals who politicians and blame you. Maybe because it's your brother. Okay, those things you could go CCTV in there. Ifeanyi do. I remember when Ifeanyi said, if you want to secure your business, start join politics. Because it is where they make a decision where they can destroy you and bury you and destroy your business. Yeah, join your business at least near the little he can. And anyone has a good governance. You don't just do good governance because it's my brother, it's my sister, it's my mother. Now lie. Good governance is good governance. Okay, no, na UK now. Give ya here now, and you are not getting things done. One Nabage say, you can't go back. And you can't go back. They will this, but Nigeria, oh no, Nigeria, oh no, PVC or the PVC, is it working? It's not working. Look at the type of election in it. Election of acrimony, wickedness, evil. And where opposition give a boogie because the police, the army, the lawyer, everything they corrupt. Nothing is working. Everything is evil. Down the police, evil and tell me like okay, all the world, Imo State,
Olu zone are covered by Nden Tomato. Police and army not close to them. That police and army are not close to them. Are working with those people. I'm here for free. I'm working Jobi Ndolo or Dakush Ndola. I'm from Mbise. I'm not scared about you. You can see me. I come on air. I said how it is. What is happening in Imo State? Welcome when Imo State CP Aboki Danduma or General Christopher Gwabi Musa Anola. This is the people who are constantly refuse to do their job, and our land are now born. They will Imo State now on daily basis. They were malicious everywhere. They can't track them. Instead, they are working with them, unaliving our youth on daily basis. And you want me to keep quiet. You want me to shut my mouth. You don't want me to say a word. What can you do? Nothing. Nothing, absolutely nothing. If we don't stand up, if it is me, call my name. Okay, sir. Where's the 1 minute around your up? My brother, thank you so much. We need to stand up and stop all this illegality. The government, everybody criticize. Why no democracy? Criticize. Give me like a Soludo, do security. I applaud him. But security, this is Soludo, like a major. Put eye in them. They tell him, oh, in aggressive, but we are saying, like in the code, we say, after you let them follow the due process. Only commit a crime, punish here, and save our land. That's what we are talking about. Okay. Right? Thank you. That's it. Yeah, thank you very much. Yeah, thank you very much. Yeah, thank you. Okay. So, let us begin to speak on. Then you people should run away from this guy and a critical thinker. People like him and so many others are the people who are benefiting from this insecurity. And we're not. Southeast. Then go away, I don't know what you want to benefit from that. There is insecurity everywhere in Igbo, but on areas, designated areas. For example, even in Nnewi, you won't see any part of Nnewi able to go deserted. Whether no Saga, whether no Akamiri, whether no the Nnewi, you will not see any part of Nnewi to go designated for Ndo here in dominate. You will not see it. But in any here, anyway. Iru no n'Imo State enwere side ọrụ amamife na-akpọ ya enwere na-apụtasị na-ekwu maka bọọlụ ịpụta na-akpagharị taụnụ ka iwe je gosi anyị na onwe ife na-eme. You are welcome, sir. Daalụ Ezugo. Yes, sir. Gawa n'iru, sir. Ị na-anụ ihe na-ekwu? Yes, sir. Ana m anụ ihe na-ekwu. Okay, Dalu, my brother, it's been a while. My name is Amadi Kobak. I'm calling from Nova Scotia, Canada. Thank you for having me, Ezugu. Yes, your discussion today, every one of us affects. That is why in Jessica, let me chip in one or two things because na ikebai agunam. Because to condition buying now, Muhammad the next 10 years whether I'll come back home. Because now it's not making any sense anymore. Yeah, it's not making any sense. Because when you come back home and you lose your precious life, it doesn't worth it. I will blame our leaders like our brother Kubu before. Then I disagree a little bit with our brother Nekunandi Soji Amahi. We black people, we are fantastic and we're intelligent and I am a lot of things. The only problem I am with is that now, I am with a leadership error. The people who are leading us are the nuisance I am with.
in our place because na enye m ọchịchị m ga-achị nwa ọchịchị, enye gị bụ ezi ugo ọchịchị ị ga-achị nwa ọchịchị. Yes. You know, so ndị anyị nwere wu nuisance, they bụ fronts, you know, what I call them, they are morons. Ha amaghị what to do. They don't know what to do seriously because na our governor na-achịkwa na Anambra State. Ị na-anya fụ na family ya, ụmụ ya anọghị be anyị, so ọ gaghị enwe much interest by no matter what he's doing, he will do just very little. You know, afụbeghị m onye ji obi ya, obi love, big heart wee na-achị our place, enwebero anyị afụbero, we haven't seen that. And sometimes I call it na our leaders nwere mental issue because na onye nọ na-achị ọchịchị enweghị good hospital, enwero good road, enwero good electricity, enweghị mmiri. I wonder what you are doing. Enweghị insecurity, enweghị security, don't have security. I wonder what you are doing. I wonder what is leadership. I wonder amaghị m ihe na-eme as a person. Otu a all these governors nọ now, nke ọbụla ya ahụ obodo oyibo ka ha ga-aga. Is it not a shameful thing, my brother, that you are sick, you cannot go to hospital in your place and treat yourself? Some of them are one obodo oyibo, like onye isi ala nwụrụ, ex-president ebunata gị, is a very disheartening thing, or a very shameful thing. Ama m ife na na-emekwa our leaders. Anyị enweghị leaders, we don't have people ruling us. Anyị nwere, you know, so because ị na-enye anyị for that na this is a very little issue we have been saying. Information technology. We can tackle this issue. These people na-eme calls every day. These people were people these people were people ha na-eme associate with. These people were discussions. They have discussions on phone and internet before they even carry out some operations. You know, what information technology can sort out easily. And I pick they get them because Christ said he will live by sword, die by sword. They don't need to make noise while picking them up. I need to make noise. At the time, era honey up, a wipe wire out. Then the good people have to leave. We live our life freely without the fear of water or anything, but valuable people in the society. You know, and when people in a like this, people in a critical thinker, you are talking nonsense. Before that name a problem until you see Banyania, with a big problem. We have a situation back home. People are dying on daily basis, and then achieve a solution. What can we do to stop this? Ndị na-egbukwa mmadụ ihe awụ ndị na-agbabu ọkada before, ndị na keke, ndị useless people na-enwe asịghị m na onye na-agba ọkada ahụhụ mmadụ. Onye ọrụ ọbụla nwere pride. There is pride in dignity in our professions. But na-ekwu na majority of the people na-eme ihe awụ ndị nweburu aka ọrụ before, then hapụzi aka ọrụ ahụ ha na-arụ before, they are buying to make it quicker. And again, the native doctors so na the major problem anyị nwere. Iwu ọchị ya na be anyị, onye ọbụla chọrọ ime ihe ọjọọ today, first place ọ ga-aga wụ na be native doctor. So far na ihe ọjọọ ka ị chọrọ ime, ị gaghị aga meet pastor, ị gaghị aga meet reverend father. Onye ị ga-eje meet ewu native doctor, which is one of the foundation of the problem. That is why onye ọbụla na-ekwusị ụka na onye ahụ nwere problem. There is a problem with him. He has a very big problem. Or native doctor ga-anọ mmadụ ewerezi isi mmadụ ibia na-agwọ ọgwụ. This is not what we want. Or native doctor nke ga-anọ nụ o mere gị odeshi ahụ ị ga-eme ị ga-eji kidnap ụmụnne gị, agba gị egbe mgba gị atọ gị. So we don't need these native doctors. We need more pastors. I don't have problem with pastors, though some of the ones who are misleading our people, which their damage is not as big as what the native doctors are doing in our society. The impact the native doctor create in the society, the too much. Native doctor one or two things to move on with their evil. And somebody put an assume that they are not the problem. They are the problem. Native doctor but they know they won't come out and tell you. So security there for onye ọbụla.
our government is not doing well enough. Time shall come ndị niile na support ihe ọjọọ a, they will ha ga-emecha regret because na our land is boiling. A na-egbu mmadụ ka onye ga-anọ n'ụwa support si na iwepụ ndụ mmadụ wee ezigbo ihe. Onye na-enwere ihe o mee gị, he's working hard trying to survive. Nke nwazi nwere aka na-abụ n'ụkwụ na-abụ ga-eje chọọ ihe ị na-arụ, ị chọwazi onye ị ga-egbu narazie ya ego nke ọ rụtara arụta. Where does that functions? Ebe ka ụdị ihe a na-work? Anyị Igbo pere mpe is very small thing. Enugu, Anambra, Imo, Abia, Ebonyi. This is a small piece of land that these people need within these places. So why can't you track them and fish them out and do away with them? People are not safe anymore in our place. So all the terrible, my brother, is so terrible. When you look at the whole thing, I don't know what to do. I don't know how to talk about it. I don't know where to start because every day you keep hearing the bad news. You're gonna know the worst. Ịnụcha nke echekwa ịnụ ọzọ, nwanne echi nụkwa ọzọ, nwanne echi nụ ọzọ. Ihe niile na-eme ihe ahụ within us. The information technology, that is what they need to use to work. Attract all these people. Ha ncha nwechara phone calls, they have phones, they have numbers. Ha na-apụtachakwa na social media na-anụkwa what we are saying. True. So these are very easy things. Like we are saying, use information technology. Ha enwe problem immediately. Ọkwa ị nọrọ ebe ọbụla ị na-abịa pik ego ozugbo, ị na-ajụ ka ihe mere. Information gị, communication gị niile eji ya. Ọ ka esi arụ ọrụ ebe ahụ, not mainly eji egbe na-afire everywhere. By the time you know it, a clear this whole generation na-eme ihe a. Ọ bụrụzie ndị ọma ka anyị na ha ga-anọ, then enwe peace in our place. Ndị niile a na-support kwa ihe a na social media, we are keeping it for them. Ha che no tomorrow it will be easy for them to come back when there's peace. You can't come back because you're part of the problem. And when peace, you people are in trouble because you cannot come back. Because one was already benefited from the mess back home, and the organ had to verify it will be good. Because my brothers Noga did very hard. It won't be very hard because now. Onye ọbụla aghọtago nke wụ eziokwu. That's the most important thing now. Every Igbo man, every Igbo woman have known the truth. Na enweghị onye Fulani na-eme anyị anything. Ihe niile na-eme onye Igbo si Igbo n'ahụ. We are doing ourselves. Nobody is doing anything to us. Anyị nwa na-egbu onwe anyị. Anyị na-eri anụ onwe anyị. Anyị na-eme everything to ourselves. So I'm happy that people are realizing now that na anyị na-eme onwe anyị, and when more and more people are recognizing this, then ndị ihe ọjọọ anọ ifo that na had very little, and na aga na-agba ha ama mgbe na-adịghị anya ofu na ofu, they will all go down. Enwero nke ga-survive. Ekwefuru ihe ọjọọ, it doesn't last that way. Evil doesn't last that way. It will be better, and I believe it will be better. Our place will be fine. I'm happy that people are speaking up, because now you can't kill you can't do that. Our people are speaking up, and by the grace of God, things will come better. These people onward, because some of them, it pains them, it breaks their heart. Something like this. Honestly, maybe this kind of hope. Honestly, the thing is that Ndigbo, our people, some I don't know how to put it, because when we listen, some of our people are much here. It pains me a lot because I'm Ndigbo nke mma ihe, people like you and so many other people. So on the way we could that Ndigbo for the amahe, because this is something Emano Kwasi and I will give every day. You believe in lies. Madupota one nebu one nebia, a second on the Fulani Buru one negi.
When ị nwere every evidence, every proof na ndị a na-asụ Igbo, ndị a nọ n'ime ọhịa Igbo, ndị a nọ na ime ọhịa anya our bushes, ihe ụmụ nwanne gị agbata obi even ịbata esuo gị imi abịa kpụrụ gị gbufuo for nothing. Isi na onye Fulani makwa how many miles onye Fulani nọ away from us, ebee ka ha nọ ihe ọ dị? Ibe dị ekwu na ndị Fulani ya ụgọ ya wee nwee such incident, ndị polisi respond ọgbawuo mmadụ asị na ndị be anyị ka ha na-agbawu. Ife a na-eme ịghọtago ka e wee werie handicap ndị polisi na ndị amị. If they act or respond to anything asị na ndị be anyị ka ha na-egbu. Ewepụta utogachi, wepụta nke ife a na-akpọ ndị kelafa the other security asị na ndị be anyị ka ha na-egbu. Why not ndị be anyị iwu ndị na-eme anyị ife na-eme anyị? Onye Igbo commit crime at the point of iji egbe ejide nwaanyị na-aya egbue. Of course, ọkwa Kraịst gwara anyị, ọ sị na ogbu na-ana na mma, ogbu egbe na-ana na egbe. Ọ Kraịst kwuru ya. Christ the righteous, mana this is his word and I believe his word. Ị na-egbu mmadụ otu ọkwa ka ị ga-esi na enwere two ways about it. So anaghị m emere onye gburu mmadụ egburu ebe, because this is the word of God. Ị na-egbu mmadụ ọkwa ka ị ga-esi na, because enweghị right iwepụ ndụ onye ọbụla. So ije wepụ ndụ mmadụ ọ ka ị ga-esi wee na, I don't pity you. And a ga-ewepụcha ha ncha, a ga-remove all of them, mark my word. Ha ncha ga-apụ. Ọkwa ike agwụwago some of them. How many years now ka ụfọdụ nọ n'ime ọhịa na ụfọdụ nọ houses mmadụ na-epiogharị na-agbagharị? They are getting old, they are getting tired, and ha na-akwa na-enweta that medical help as much as they needed it. You watch some of them, you see that they are getting weak in this fight. For how long? For how long? You know, very soon, set ha ga-wipe you away. Then we begin a new era. I say enjoy living life for me more fear. Now what I need more fear is starting on life. Why can't those people just leave and go? Yeah. On this now, how much they don't know what they are doing anymore. So gonna control. That is why Haji dem madoketa. You go to 20 million, you go to 100 million. Kitam dogi mo record the difficult because na how much ha na no for nke tụkwasara ebe gbagbu onye ahụ, that's it. Si bufu onye ani. Or for onye asị na ihe onye adịka ihe onye mma agbagbufu onye a there. So these are junkies. We're dealing with junkies. Ndị anyị na ha na-eme ihe, they are not human beings. Ndị wo addict, drug addict ka ha wụ. So crime ha, they commit it without any conscience feeling. No mmadụ ka ha na-emegbu, because onye na-egbu nwanne ya ọ na-asụrụ gị Igbo, ị ga-enwetụgodi feeling na onye akwa onye Igbo ka ọ na-asụkwa ihe, akwa ọ na-ebe n'Igbo ka ọ na-ebe akwa. You know, endure, have that human feeling, endure, have pity. Onye na-egbu ka ihe o mere gị, eme onye enwe business gị na ya mere, enwe ọ na-arụ gị nwunye gị ka nwa gị, enwe ego gị oji, nothing, he has nothing with you but a weapon there. And some of our foolish people nọrọ ebe ahụ na support evil. Ọ dị ha ka ha ga-adị ndụ ebe a ha nọ. Ọsọkwa ha nọrọ obodo oyibo, ihe ga-ezutekwa ha ga-ezute ha. Anywhere they are supporting this evil, ihe ga-ezute ha ga-ezutekwa ha. Because it's too much. Anya ga-enwezi peace be anyị. Mmadụ ịna-be nne ya na nne ya egwu na-atụzi gị. Onye n'obodo, okay, most of the people nara of recently, you know, last month and this month. Aja nakwara Abuja, Lagos, na-arụ ụlọ na-eme investment there. Ụfọdụ na-arụ rụzi their family house ebe ahụ, ha busy. They don't come back to East. East kwesịrị ịdị very developed, the kind of money Igbo people n'obodo oyibo na-epick now. People are working in so many countries, making money, trying to develop our place, create jobs, because a na-arụ ihe niile a na-arụ ọkwa jobs ka a na-ekreti. Mana kịta enwere ozi ebe a na-arụ new houses, ndị nke rụrụ arụ gbochie ya ọhịa na-eto their place. Enwere ozi nobody to take care of the building. Ịbanye ebe ahụ egbufuo gị ma abịa kpụrụ gị. You know, investment back home or this ka waste. People agbachizie nkịtị fold aka. Ịmakwa always look at this problem.
ịmakwa how far Igbo anyị ji aka anyị arụcha ụlọ na village anyị na-ata anyị road. Is it not true? Anyị rụcha ụlọ we tie our road. Ịmakwa ka be anyị kara ịdị for the past 6 years or 7 years nsogbu abịaka. Mana people have left everything. No investment, economy nwụọ because of insecurity. People now rejoice over it. Apụtakwa na internet, people are kind of nonsense regarding what is happening. No Fulani. All of them. Ihe ga-ezute ha because na ihe ga-ezute ha and they will end up somewhere they won't like. Peace ga-adịrịrị be anyị. Peace must reign because na enweghị mgbe eji compare oji na ọcha. Ịghọtara? Peace ga-ere nọrịrị, anyị ga-enweta peace. Ndị isi ojii mụ ihe, the only problem enwere with our people is bad leadership, you know, because na ndị na-elide anyị wụ ndị na-enweghị ọgụgụ isi, so that is the problem anyị nwere. Otherwise na anyị na-apụ jee obodo ndị ọcha mee ọfụma, mee karịa ndị be ha sefụ ndị ọcha, you know, so why not na be anyị? It's because na enyere the good people chance to lead. Good people were also from politics because politics be anyị the dirty, all do or die. So ezigbo mmadụ chọrọ ịbanye dị ya nwee fear ịtụfu ndụ ya, so he can't go in. That is the problem enwere. So ndị ọjọọ na-abazi dị ya na-eteke advantage emebisi be anyị, ọ dịka ndị isi ojii amaghị ihe. Black people the wise, we are wise. I the wise and I the courageous in many things a na-eme. You know, so this is ihe m si ka m cheap go in. Onye na-ekwu na ndị isi ojii amaghị ihe, no, we are very wise. No, ndị na-achị anyị wụ the problem. Anyị nwere buffons as leaders, morons na-amahụ nke a na-akọ. You know, Ezugo my brother, jisi ike n'ihe na-eme. God will bless you and a ga-eweta peace. Mgbe enweta peace, onu ga-awụ the ambassadors of peace a na-ekwu. You know? Yeah, our place will become good. I believe. I'm optimistic. God bless you, my brother. Oh, thank you for having me. Thank you, sir. Okay, I think we'll have one more person, then we will close for today. Let's see if we can have one more person in here very soon. And we have a Twitter account, but none of you may follow that Twitter account. I think from next 2 programs, I will be live both on Facebook and on Twitter. I will be live both on Facebook and Twitter. This is Empire. I'm bringing you in. I'm bringing you in. Accept. This is. I send the area request again, or they comment. Okay. Okay, I'm gonna maybe the comment. Can see about man I bring you in. Join the movement. Carry breath ya Igbo. Happen the fugitive gbafusigo n'obodo oyiwo. No from there na achọ ka ha mebie be anyị. Isi nnọọ ya dụrụ ha mma. Ya dịnatara ha mma n'ụwa. Ya dịnatara ha mma n'ụwa. This is you are not accepting the request. Okay. Ngwa ndị ọzọ niile chọrọ join anyị ma truth matu biko join all the next broadcast. I will be running a similar broadcast in the evening. I've gone 56 minutes late for my appointment. Okay. Thank you very much. I'll see you people next time.